amara m a lot of mmadụ one na-eme TikTok. Ịmago ndị TikTokers, ndị Gen Z, ha ya ka anyị ghọta, but onye nji maka ya wee bịa a TikToker a na-akpọ Sunshine. So apparently as na Sunshine jelo surgery for fibroid. According to them, obi na Lagos. Mana onye Akwa Ibom, onye Ibibio. So that surgery or succeeded. The surgery was not a success because ndu ya naanị ya. Kita anọ asị na ndị be nke nwaanyị ekwerozi ịbịa buru ozu nke nwaanyị. Ka ihe meenụ. Ihe emego estimate since last week, and ozu ya ka dị na mortuary till now na Lagos. And ịmago na ọnwụ ike, a young girl na-elube 30 years. Ọnwụ ike ka ọ bụ. Normally, anyị abịa buru ozu nye at least under 2 days. Except na you made some big burial for the person. But at least ekwesịghị isi Lagos transport wire down closer to her hometown. But unfortunately, family this girl abịa buru ozu ya. O wee bụrụ gịnị kpatara ya? Na mgbe nwatakịrị nwaanyị a chọrọ ije surgery, na onye ọkpọ wee enyi ya nwoke nọ Port Harcourt bụkwa a TikToker on the social media influencers. Aside from that, na ọ bụrụ na ọ kpọrọ ya bụ isiokwu, ya bụ nwatakịrị nwaanyị has not been in communication with any of her family members, ma nuclear family or my extended family, for years. Ya na wagi years, ọ bụrụ last years. Ọ nọsi ya, nọpụrụ onwe ya. O nwere onye na ya na-akpọ, o nwere family ọ na-akpọ, o nwere onye na-akpọ ya. Amara m na onye mapụrụ family ya ka family ya mapụọ ya. But the bone of contention now bụ na nke nwoke na-ayọzi ndị be nke nwaanyị ha biko ha bịa burukwa ozu nwa ha nwaanyị. Ha bịa buru ozu nwa ha nwaanyị. Now, kedu ka ị ga-esi wee bụrụ a young girl? Gị na family gị unu adị akpa how? Achọrọ m ịghọta ya, make it make sense to me. Kedu ka ị si wee bụrụ a young girl? In fact, a young person self, you know, your family, and they are nkata. How to take who man ya ka o ji awapụta asịsị na ajụ ese. You know, as a young girl, gị na family gị adị akpa. Gị na as a young guy, gị na family gị adị akpa. I anụbe from the family anyway, but so far, onye ahụ na-agbachara ya nkịta, nwere onye mara ihe melu na ha ji so okwu. But a lot of people now attribute the cause of her death to spiritual whatever. Ma ịmago mana ọ na-awụ ihe young person dakwu nkwa na like this, ọ dị awụ ezigbo ọnwụ. A young person nkwa na ala otu a, ọ dị abụ ezigbo ọnwụ. Ọ na-abụ ọnwụ ike. Nwere onye na-adị happy, nwere ka mmadụ, nwere ka ị ga-esi wee, nwere ka a ga-esi ekwu bịa asị na ọnwụ zuru ezu ya, na ọnwụ bịalụ mgbe o kwesịrị ịbịa. So ọ na-agbagwoju anya. Ọ na-agbagwoju anya. O nwere ka o si eme ma ịnụ na mmadụ, a young person, ọ na-agbagwoju anya. Mana ihe ma bụ na otu ọbụla o si na-adị, make sure that the choices, onye ka anyị ji ekwu maka choices and consequences, choices you make in this life nwere everything to do with your future. Now this girl nọ na mortuary, o nwere onye kwere iclaim ozu ya, o nwere family bịara ịjụ ya asị. Nke nwoke na onwe ya a na ha akpụgharị ya. Ụfọdụ si na nke nwaanyị bi, nke nwoke si na obikwe na Port Harcourt, nke nwaanyị bidi na Lagos. Even na surgery ọ na-eme na ọjọọ na phone ka dị gị gwara ya na ọ nọrọ, na mgbe a gwaziri ya na ọbagokwa surgery, na ọbago theater, ka o buku flight ozugbo wee bịaba. Otu o si wee bịa ya bụ Lagos, otu aka o si wee ka nọrọ na Lagos ruo na ayọ ndị befa since last week si bịa burukwa ozu nke nwaanyị. So at this point, ajụ nchọ ịjụ bụ ozu
ekwesịrị like onwe tradition bụ na ọ bụ na nwoke na nwaanyị biri ọ nụrụ ya anụ na nke nwoke kwesịrị ini nke nwaanyị, maka na otu akịta ekwere ịbịa bụ ozu ndị befa si nke nwaanyị nke nwoke ya mebe ihe dị na ya. Ndị befa bịara ibu ozu, ndị befa ekwere ibu ozu, ndị befa ekwere claim the girl, ndị befa ekwerekwanụ na nke nwoke ife for them ha bịabe claim the ozu, nke nwoke dị restless, so there is no peace for him until, and this guy bụ a good guy. Everybody, even voice note the girl send the guy gosi na this guy bụ a good guy. Na the voice note ọ na-asị na nke nwoke atagokwa afọ not try go for her, not try go na choose disturb the guy. The guy bụ onye Igbo mana the girl bụ onye Akwa Ibom. Na choose disturb the guy, not try go. Now this lady nọ na mortuary, this guy nọ na Lagos, ọ na-plead ndị be nke nwaanyị kwere ịbịa buru ozu. Ihe nwere anything to do with ọpụpụ this girl pụ na family ma ọ mapụ ndị befa, ọ nwere onye na ya na-akpọ, nwerekwana onye ọ chọrọ imekọ with. I feel na all the right for ndị be nke nwaanyị a ịhapụ the girl, gbaa ya anụkwaghị m. Na ya bụ anụkwaghị m, ọ ya eme this lady, gbaa ya anụkwaghị m ka ọ bonuo ya, ghostuo ya, ọ ya eme the girl even n'ọnwụ. Biko kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Mmapụ this girl mapụrụ ezinụlọ ya ọ good enough reason for mgbe ọ nwụrụ, otu a ihe atụ wee dị kịta, or good enough reason for ndị be nke nwoke, ndị be nke nwaanyị isi nke nwoke ya n'ikwu ozu. Because surgery eje a na-ajụ kedu onye sign the surgery, onye sign the papers, see go ahead with the surgery. Is it good enough reason for nke nwoke iburu ozu nne ya? Is it good enough reason for ndị be nke nwaanyị ịgba nke nwaanyị anụkwaghị m? Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị malụ ka o si aga. Because a na-agwa young people kwefu ndị TikTok a, ọ na-abụ ihe na-aga alụ gị ọfụma, ọ bụ na gị na family gị adịrọ n'udo, iche na ife niile dị alright, iche na ife niile dị okay. I keep saying it, family are our number one. Sometimes anyị adịghị ama the power of family until ife eme anyị. And a lot of us na-eme na ife ama mma anyị, na ife ama mma anyị, na ife dị otu ahụ adịrọ na omego now. A na-asịzi ndị be nke nwaanyị ha bịa buru ozu, ndị nke nwaanyị sị mba na fa amarọ nke nwaanyị. I feel na this back and forth kwesị at the point of death ebe mmadụ nwụgo. Because nke nwaanyị otu anụ osu wee hapụkwa ndị befa gbaa ha anụkwaghị m, ọ nwekwa ike ya na-eme befa ozu a na-anwụkwa, mmadụ a na-anwụkwa na befa, ọ dị eje burial, ọma mbata ndị ọ mapụ ma ndị mapụ ya. Amara m ka ya mara ka the things eme, but for some reason, for some strange reasons, this girl na ndị befa akpanube nkata for years, na ha afụbe for years. Ki wee na-afụ how bad ọ dị. How bad ọ dị. I feel na otu nke nwoke nọ now na nke nwaanyị nọ na ọ dị mma tinye nke nwoke na-agbagharị ya, ndụ nke nwaanyị apụgo. Ụfọdụ chọọ itinye aka na chọọ attribute ya no chọrọ attribute ya no spiritual something. Ọ dị affair obere ihe spirituality abata ya, especially otu ana na ndị befe adịrọ n'udo. Ihe ọ na-amanwụ na nkwelu nne ma nna ma nwanne na-ekpekweri ekpere, because normally all families bụ ihe families pray for us. Ashi ka ọ wụ ya ka ọ n'ọwụ ya. Family pray for us.
Bomb na 0706 048 5853. One na 0915 570 8347. Hello. Ndewo ka eke ime. Ka afa gị ebe isi akpọ m. Nnọọ nwaada Ogechukwu. Anụgo m akụkọ ịkọrọ maka nwata nwaanyị akwa Igbo. Mana asị m bụ asị m ya ọnụ. Amarọ m anọrọ m na be ha. Amarọ m onye ọbụ. Mana ịmago na o nwee ihe mmadụ ga-eme mmadụ ma mmadụ ga-afụ. Onye ahụ akwadobe onwe ya n'echiche ya ma ha akwadobe onwe ha, ndị ahụ akwadobe onwe ha, ezinụlọ ha akwadobe onwe ha n'echiche ha. Na ebe ideweziri ụta na nsogbu adịrọ. Ha nwekwa ike iro na ihe nwata mmebi n'ọgbapụ ma ọ na o jere ịgbawa mbọ onwe ya ọ elecha amarụ m ihe si wee mee ya ebe nwata nwaanyị na ezinụlọ ya si wee dị. Asị ọ bụrụ na ọ kpasiri ha iwe asị mana emechakwa na a ga-agbagharị ya. Ụfọdụ wee ike si o wee kọma mbụcha dị na o wee na ọ gbatịrị ha wee na nwaanyị ọ bụ ndị oyibo si na o ji were ije chọbiri na pastọ ya ịgbọ mgbe onwe ya ọ mewa aka ọrụ ebe na Lagos. Mana asị m kwuo na nwata ihe abụọ ọgwụ ka a na-ekwu okwu na ntu iwe adịrụ n'ọkpụkpụ na nwata manye ihe onye ahụ mee gị agbanyeghị na nwa gị nwaanyị ma nwanne gị iwe adịrụ n'ọkpụkpụ. Mebi na ha ka achọpụtabere ebe ajọghị anụbere ozi ahụ ma ọ bụrụ na ha nụrụ ya n'ọgbachi na iwe ihe erune ha n'obi ihe abụ ọnwụ ka a na-ekwu okwu ha mee ha kwesịrị ime ndị be ha mee ya kwesịrị gbaghara ya na ọ bụrụ na o megidere ha ha gbasawo ụzọ ntiri afụ na owe onye mere ihe kwesịrị ime efu ndị nke nwaanyị azụkwa nkwu nwata nwoke ya na Okay, 0706 048 5853. 0706 048 5853. Hello. Keke ime. Ka afa gị na-ebe isi akpọ m. Mr. Onye? Mr. Jeffo Christian. No. Wenite ọnụ gị ma gaa n'iru. No. Mm-hmm.
ọgbapụ ihe na-ekwenye na manga chọghị achọga mmadụ gosipụta n'aka ị ga-ahapụ ya ọda n'ọnwụ ewega ndị ebe wee chụọ ya aka ya aka egote onye mere ihe nwanne a na-eri ọkụkụ na ọdịkọ na ọ bụrụ onye nwụrụ anwụ okwu okwu nka onye nwụrụ anwụ adị eziokwu ogbere ga-akọ adị na ihe spiritual something na okwu ama ihe dị spiritual onye spiritual tụọ ihe mere na spiritual ka ya na-atara okorobịa mmadụ ahụ ihe ọma na ọma ihe ọma amara m n'ụzọ chukwu ihe ma maka ntị anyị bụ ndị igbe kpọcha aka chineke chee n'aka nye chukwu ya ji n'aka ya bụ ihe kwesịrị anyị ọ dịgo ka ọ ga-abụ ọnwa adịgo bụ na ọnwa adịgo onweghị ihe megidekwere ya oge anyị na-ekwu afa ya nwoke nwatakịrị iwe ego ji agbapụta na mọchụarị ọgbapụta o nwekwana ego ji agbapụta ya na mọchụarị onye nwụrụ anwa ma afọ onye ozi a na-atụ ọkwa ahụ ibe ha ka ọ dọọ na-apịa akụkọ ọgbapụta nwa ka ọ tụta abalị nsogbu adụrụ akpa na ọdụ afọ n'ọdụ ewu tụpụ ya ka apụ oge mmadụ kọkama oke ka azụ onye agbata na-agbata onye nọọsụ ka ọnwa ekike igbo ya ha anabata ụta ọgbe na-aga enwe ya adị n'ọbụla ọdụ ahụ nke ọzọ ọ bụla ọdụ ya mma ha ka ihe nọkwa ọdụkwa njọ ofu azụ ahụ ka ọ ka bụkwa ya bụ ụgwọ onye ọbụla ji pụọ onye ọbụla ka anwụ mmadụ dịka ya ebe ndụ dịka ka ụgbọrụ jiri na isi nwaanyị apụ n'ọnwụ na ha atụzikwa ya okwukwe weziri ma uche nwatakịrị nwaanyị anyị ọgwụta daalụ daalụ sọ daalụ yes yes daalụ ọ ya na ya o kwesịrị ịbụ iwe nwanne kwesịrị ị na-eru n'ọkpụ but unfortunately amarọ m ihe ya bụ nwata nwaanyị mee amarọ m otu ha si wee see amarọ m ka fa si wee gbasa mana ndị niile nọ na YouTube na-ekene unu ọfụma na-asụ daalụ for joining me Advocate Katso Edina Ores Jude Afam JBL Zola Mwachik JBL Zora na-ekene gị na-asị gị daalụ. Thank you so much for joining me on YouTube. Hello. Good evening. Live and direct. Ha marọ a na-agwa gị na onye a na nke nwaanyị pụọ o nwere onye ma maka the boy na family ha oh friends ka ha bụ friends na-anụ iyi na-ekwu na-aga n'ihu ka ọ ya esu emekwana ha involve ọ mara ọfa na a na-akọwalụ gị na nke ọ mara ebe o si daalụ sọ
ọ bụ na ihe ọ ma na ebe obi na aka gị ịkpọ ndị ụmụnna a na-agwa gị na ha ịmara ihe bụ na-apụta na soshal midia sị gị na onye a kịta na nwere ihe gbasara anyị chọkwa ide nie ya o nwere onye tiele adreesị ma nwere onye ma ebe fasi ya transmit from ndị a bụ just friends meet just two persons meet no bụrụ friends two persons meet no bụrụ friends there is no crime in being a friend and being a good friend for that matter from any crime din onwere onye ma na ife dị ndachi dị otu a ya ada because I believe na ọ bụ na nke nwoke ma not for this sign since o we keep it ogologo gwa the girl your family because otu how good this guy ndị mmadụ say prophesy good or profess goodness of this guy even voice note to the girl gba go see that na this guy the good onwere ka ọ ka happy I convince go this girl ya na abefa or find a way because ya ihe ndachi ọmarọ ọ bụ na ọma o nwere ike isi the girl mba o friendship aya work ọ bụ na reconcile with your family ịghọtago hello good evening no gaa n'iru Dalo. Okay. All right. 0706-048-5853. Come on, my pick with 2 more calls. Come watch up also Jesus Charobera 0706-048-5853. My one 0915-570-8347. Hello. Good evening. Kekime. I do, yeah. No, Chinedu. Lade pana baba. Oh. Hey, so badra nara no fu ebe ekili mmọnwụ. Gaa n'iru. ụfọdụ n'ime anyị nọ na situation na o mebeghị egwe onye ahụ agwụgo mana onye ahụ na ha ka nwere achọrọ m ejugodu ya na nke nwaanyị ahụ ha na-ayị ọ ya bụ nna ha na-ayị nụnụ onye ka m ji chọọ ka m pọntị ha na-ayị ihe njikwa ihe a bụ na ụmụ nwoke ndị be anyị ghọtagoda na ifu nwaanyị n'ụzọ ị mara ndị bi ya na ndị be ha na-eso okwu ihe ị ga-eweli ọgụ gị na ya na-ayị nọ ị mara na enwere ihe mere nwa ga-echi na ndị be ga-ejide gị bikos na ya na ndị be ha na-eso okwu chọrọ ịmara ihe na-esere ya na ndị be ha ị chọrọ ịma na ọgị na nwaanyị mara onwe unu ị maha na asị na ụbọchị moto gburu onye ara ka a na-ama na o nwere mmadụ nwaanyị ahụ gị na ya baka mma na ije zụọ ya ka ihe na-esere gị na ndị be unu ọ bụrụ na o kwere ndozi gba ọsọ bikos ihe sere ya na ndị be ha na-ekwere ndozi ta ọgị nwa na-abụrụ onye be ha ka ihe ga-esere gị edozi nwo is a first warning so gị na onye anọrụ ọ na-aya ahụ na-enye aka na-etiriti ya ị chọbeghị ka malụ ọkọ na-abịa ihe unu nwere hope bụ na aga agwatanata eziokwu na aga agwatanata batụ mgbe ahụ ihe siri ike ka ị kwesịrị ịnagodo be ọ bụrụ na ije rịọ mgbaghara ihe na-eme ụfọdụ n'ebe anyị bụ ije rịọ mgbaghara ụfọdụ na ndị be unu mejọrọ gị nwa nwe na-enwe
amara m otu ndị unu niile ga-eji wee mejọ naanị gị afụbeghị m ebe adụ mmadụ ọtụtụ ọ bụrụ naanị gị ka emejọrọ enwere nke imerube ajọ ihe so now that means ihe na-esi nwakwe ọ dị ya n'ahụ nọọ gị nwa ka ọ dị n'ahụ gị na ya na-ayị ị chọrọ ka gị na ya jee dozie na be nne ya ị kọntinu gị na ya na-ayị ọ na-anwụ anwụ ị na-enye aka na-ama na-eji ihe otu anyị ịnụbeghị ya na ọ bụrụ nwunye gị nke ị ga-asị na nwunye gị na-enugị anụ na ndị be unu amaghị na ndị be ndị nwe nwaanyị amagụ na ọgụ maka ọ dị n'aka n'ihe mmeri edezi egwu ozi ọ bụgodo na iwe na-ewe na ị ga-enyi nwe ya na nwunye gị ka ọ bụzi mana nke bụ na ọ bụrụ nwunye gị na nwa onye ọzọ gị dị ya nọ so na ndị be ha mara na ọ dị gị n'aka na ihe maala ọbụla nọ nọ na mba ihe emezie esizie ma soshal midia ma ụzọ ịkpọrọ na kọl wee matazie na aka ha kọl mabadụ ị ga-akọwakwa ihe alụ ụmụ nwanne ju ha makwụta ọ bụrụ ndị dị wikend ha makwụta ihe ọbụla ịba maka na ị ga-asị na ihe a niile ọha bịa nyere gị aka bịa nyere gị aka mana mgbe ha na-eso okwu aka nọ ndụ ị chọrọ ka ije rikọnsaịl awụzi ndị be ha fest ị mara ihe ga-eme echi ihe unu ghọtara bụ na a ga-asọtụ ya n'ụlọ ọgwụ kịta ahụ ọgbaji ụdọ akpọwazie ndị mmadụ achịwazie parents ọ ndị nwe nwa abịa buru ozu mana mgbe ọ na-aya ahụ ọ nọ na ọ ka na-ekwu nta okwu ị chọrọ ka o jeje ka iduri eku na uche ebe ya tụzie rịọ mgbagharụ na-enu nwu na ọ bụzi na asị na ha gbaghagoro katọwazi ụzọ a ga-esi wee nye kazọpụtagoro ndụ echefagodo ndụ n'ụbọchị nkịtị fere onwe unu ebe ebuzie ka ọ nwere eburuzie na mọchụarị site ha bịa bụ ha nwa bụ sọsọ ndị na-egbu ozu ọ ga-akọwa ihe mere ozu nwa ya ejekwuru ha jekọwa ihe mere ozu nwa mere nwa ha sị nsọ ọ na-ekwu okwu ruo ma chi ya nwụọ o ji eduru nwa ha donatalụ ha ọ na-edunatakwana ya ọ na-edunata ya ọnụ ya anụ ọya bụ the thing ọya mere na o kwesịrị but there's nothing wrong with being there for a friend. Onwere no. asụrụ m na ọ dọrọ mma imerụ mmadụ ihe mana nwa onye ị na-ede n'ihe wee ebe o si bịa ọ bụrụ nwa tụ ụta n'ụzọ ọ mmadụ mụrụ ya tụọ n'otu ahụ ị na-emeri ya ihe ị ga-eme dịtin ị ga-eme bụ ise nwa ahụ ka ndị mụrụ gị akwa ọ bụ na nwatakịrị kwen akwa ma o kwenu okay yes ọ bụrụ na okwere ọtụrụ afịa maka oge eke na oge kodo gị n'obi ana otu okwu na nkịta otu adịghị ekwu okwu ọ gụọ ya ekwu nke daalụ so na mgbe ahụ ka na-ekwu afịa ọ ya bụ nke mana ekwu enukwu ana sitebunata ihe aka na-arịọ ndị nwe ozu ọbara olu na-asị na ọbụ ọnwụ maọbụ ịmụ nwa oge ọnwụ maọbụ oge anwụrị na oge iwe ka eji akpakanata n'okwu ọbụla daalụ daalụ sọ daalụ ndị niile nọ soro m na YouTube m ka ya agụpụta meseji si niile nna si unu daalụ so much Chibuike Uche Ndụ onye jekwe Sicilian ma fụchasị unu go smart supplies daalụ hello good evening ka ime ndị oyi ka afọ gị na ebe isi akpọ m Kenechukwu from Enugu no oh yeah no nke nwoke nọ Port Harcourt nke nwaanyị nọ Lagos no o ji ime surgery for fibroid nsogbu kali my brother otu nwatakịrị mmadụ anọrọkwa nso ọkwa nke nwaanyị kpọrọ ya na fon si ya na-ekwe na ọ gakwa surgery ịghọtago o wesizie ka ọ fly ya bịa fu the girl when the surgery adịgo complicated o jichego surgery pụta so mgbe ọ na-abatuzi the complication ka nwoke landzi mana ọ nọzi ọnwụọ ifugo ka the things wee konye na ọ just bịa ifu a friend ọ nọrọzi ọnwụọ and on notice na onwere onye na ya nọ na hospital ọ ma hapụ nye otu ahụ
Mm. ihe dị n'ime ya na-abụ mmadụ agakwa n'ụlọ ọgwụ sọsọ ya o kwesịrị onwe ya na ya ga-esogbu n'ọgwụ ịghọtago that's number one from ya oge na-akọ na o gosiri na ọsọsọ ya gawara ụlọ ọgwụ onye na-emerụ mmadụ ọpụreshọn na fibroid bụ na sọjiri ọbụ ya a na-emekwanụ mmadụ ọpụreshọn without inwe ya na ya sobi ụlọ ọgwụ e nwere onye sign a form now maybe onye nke a sign ya nọọsụ na the page na ọbịa na onye nke bịaziri ịfụ ahụ ka enwere complication yes ọ kwesịrị ịdị otu ahụ because n'uche nke mụ afụrọkwa m adịghị ome na ọ bịa ịfụ onye nwere complications ghọtago anwụrụ ajị ya mfu ebe a kawa na ebe a na-enwe ishu na-abụ na dikie na ndị famili ya adịrọ n'udo ghọtago maka na ọ bụ na ha dị n'udo ụlọ ọgwụ ahụ emere sọjiri ka a ga-abịagodo a jụọ ma onye abịa edo onye abịa mee sọjiri ghọtago ọ bụla onye abịa edu ya abịa onwe ihe ubi ejide agụ na n'ezide mana adị ọsụrụ na-achọ ịtachisi ọmụma na ahụ na isi agwọta dịte ọsọ nwere ọnụ ajị ya mmadụ mere na mmadụ ma ọ isi gị na ọ na-ekwe sọjiri na ọ na-enwe kọmplikeshọn ebe efi ya n'ụlọ ọgwụ nọrụzi ebe ahụ nwụọ ọ bụrụ na a chọrọ inye nwa dị young man nsogbu ha mere ọtọpsi na ka a mara ihe kwu nwa na ọ bụ na ha ekwetara nọ fibroid operation ka ọ ga-ama nke na-agwa ọtọpsi ka a ga-emewezi ọ bụ na nke nwoke na-ekwu na ọ dị ha ka ọ na-asị asị na ọha gburu nwa ha ebe na ọtọpsi na ihe abụrụ ihe rijuru afọ daalụ daalụ sọ alright o kwesịghị iriju afọ ma ọ bụ na nwatakịrị na ndị befa dị na mma enwego bad blood is as good as na na-edeny the girl probably ha disown the girl or na the girl disown ha ima enwere point where in your life you want to be alone ndị bụ na asị gị mba gị agakwana na ịnwa anwa asị n'ụlọ apụọ make sure na ị nachetere azụ threaten gị nya pull down the ceiling threaten ya na akpịa yeah like imago like onye nọ n'azụ onye na around onye nọ n'akụkụ mgbe the whole fight and fracas ga na-eme ga-asị kedu onye bụ nwatakịrị a na-agwa okwu otu a na-achọghị ịnọ cheta that na this girl na ndị befa nọrọ in communication for years 4 years probably onwere onye na-si na family ya ma nuclear family ma extended family onwere onye na ya na-akpa nkata onwere onye ma wee the girl onwere onye ma ha whereabouts ọ bụ na village house ka ha bi the girl nwere ike find with the parents ọ bụ na rented apartment ndị befa kwapụ that means the girl ama nchọganwu ndị befa ama nchọtanwu ya except no just through social media but the way I'm seeing it the two persons yeah the family and the girl actually chọta onwe ha because normally nke nwoke ka if you go a sibling nani ya na communicate na social media or something nke a bụ na onwero anybody bịagolu onwere onye bịala claim dị ozu ọfọzụkwa na ọka amara ihe gburu nwa ha ma onwero nothing boils down to ihe a na-ekwu maka this Gen Z generation ndị I don't care no kwefuru ụmụaka kịta kwefu ndị Gen Z ndị I don't care ndị agba ọfụla ihe mere unu oyi ememu ihe mere unu na-aya amụta ihe unu na like ịmụta ya the hard way mana m na-eje ka nna cheta azụ mgbe nna chetara azụ anyị bidokwa ebe anyị kwụsị ka m zụchara obere afịa cheta na ị ga-join nwe m na YouTube channel anyị anọ m live on YouTube subscribe or reshare the channel our life a comment engage o daalụnụ na cheta azụ
media. Enwem Jude Afamsim, good evening, Auntie Chinazo. Right on. Dalo saw Jude. Dalo. JBR Zola Sem, how are you at the mama? I am fine. Chibiku Chendo, Sem Auntie Chinazo, Happy New Year. Dalo so Nyejekwa Cecilia. Good evening, Auntie Chinazo and Vote FM family. This matter tie rapper, it is quite unfortunate that death has occurred. This is a warning to some people who are living together without doing the necessary things before you can live together. Ndị nke a na-abịa ebikọkwa ọnụ ọ dị otu a. These two abiekwa together ọ dị otu a. Imagine na ha bikọzie ọnụ. Anyway, matter wey go come out bụ na onye na family ya dị n'udo na. Pauline Godwin Ike Simanti Chinazo, good evening. Hope you are doing great. Well done. I'm fine. Pauline, I'm fine. Onyejekwa Cecilia Scrum, the boy has just entered problem because he was trying to help a friend. Please, everyone should be at peace with his or her family. Let's forgive each other. Bam. Ogucha. As the Samuel Chinoso, same good evening to you, Auntie Chinazo. Please, for the men you say you saw today. For the men you say you saw today taking their children to school, they are content creators. Acting probably they need something from their wife tonight. They are not content creators. As a Samuel, Hood boy, some hi. Hello, Hood boy. How are you? Kekime. Alright, so ha brought content creator. Ha kwụsị n'iru school buba. Ha bụgodo na ha na content creator for their wife. Nsogbu adọrọ m udochia. Ihe anyị makwa whatever you can do ka ezinụlọ gị dị n'otu ofu. Ike divorce, anụ katagohu m divorce. Mụ anyị nwa dị single na adịzi discouraged. Anyị amarokwụzidi what to do. Anyị amarọ ka o si adị. Anyị amarọ. Alright, so Nganachi can pick call 0706 048 5853 0915 570 8347 0706 048 5853 0915 570 8347. Hello. Hello, Chichi Rosa. Keki.